ekwuburu m ya ekwu mana onwere onye kwele okwe ekwuburu m ya kịta nwa dibịa ekwukwene ya agwara m ụnụ na Krismas ya ama ntọ ụtọ obi adịla Maazị Nnamdi Kanu mma n'ụlọ mkpọrọ ọnọ ụnụ na-akwado Krismas ọ gbala afa n'isi Maazị Nnamdi Kanu geenụ ntị ka ụnụ n'ihe o kwuru ọmasị m n'ọnụ pụta ntị m akọrọ nke ụnụ geenụ ntị ọmụnwa bụ ike si n'igwe zugo n'egwu agbala m afa n'isi nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu tata ka mmalụ na ndụ ya ọ dịkwa o wee bụrụ na Maazị Nnamdi Kanu na-ebe akwa ụtụtụ ehihie abalị o wee bụrụ na Maazị Nnamdi Kanu na-akwa akwa arịrị Maazị Nnamdi Kanu anya mmiri juru ya obi kedu ihe ọ na-ebere akwa o wee sị na ndị Igbo niile gbakọtara ya azụ na mgbe ọ nidiri ndị Igbo mosque ka ndị Igbo ji gbakọta ya azụ onye ọbụla a nọrọ na-achọ ka ha na-akwadobe ka ha esi gba Disemba maka na ojego mkpọrọ mgbọ niile ọ na-agba ka ndị Igbo nwere onwe ha n'aka ndị Hausa mbọ niile ọ na-agba o wee bụrụ ife a ka ndị Igbo mere ya na ya gaziri mkpọrọ onweghị onye na-ajụ ya ma ọ ka dị ndụ ma ọ ka nwụrụ anwụ onweghịkwa na onye jụrụ ya ma ọ ka na-eku ume n'ime mgbara abụọ nọ agbara m afa isi Maazị Nnamdi Kanu obi adịrọ ya mma ncha kedu ihe ngị bụ nwata nwoke nwata nwaanyị na-akwado Krismas 2025 ebe Maazị Nnamdi Kanu nọ na mkpọrọ ọ bụrụ na ọwụ ka eji na mkpọrọ ma ọ bụ na nwanne oke eji na mkpọrọ ị ga-akwadokwa Krismas? The answer is no. Mana ofu ndụmọdụ nchọrọ ịdụ ngị bụ nwoke ngị bụ nwaanyị na-anata na Disemba kwadokwa onwe gị ọfụma maka ndị ilo na-asị karịrị akarị ndị si na-acha karịrị akarị ndị a ga-enyere ihe onyinye ndị a ga-etinye ihe na mmanya ọ nwere ndị ga-anata Krismas ya wute ndụ ma ha ya anachighị ya wute ndụ nwee ndị ga-anata na ndụ ebuchighị aha n'ọnwụ ọ ya bụ advice m chọrọ inye ngị bụ nwata nwoke na-anụ olu m nwata nwaanyị na-anụ olu m eferekwuna ịgbado onwe gị ọfụma dịka nsiri egwu aka m bụkwa nwanne unu nwoke bụ High Chief ike siri igwe zu aka ji ọbọ na taruchi ọ bụrụ na o nwere ife ị na-afọ na ndụ gị na-agbagwoju gị anya mee ka mmalụ n'ọsọ ọlụ mmụọ ka nna ọ bụrụ na ị na-agba ndị ọcha ụgwọ ndị ọcha na-akwụgwọ ụgwọ mana ọ nọkọtaziri ọ dịzie ka ọ na ọ da agazi mee ka mmalụ chatịa m wuchi nọmba ahụ anyị fụrụ na skrin a ọ ya bụ my WhatsApp nọmba ka m gosi gị ka esi egbu ebi gosi gị ka esi asa ebi maka na enwelu ka esi egbu ebi nwekwa ka esi asa ebi ya gaziere